bele jabe na ngara ko shin da gwa ah na mawu na akwa na alo mi igbo ko no nti o kwa jabe zumueze na don kai saja eyo mama na igbo ta maka ta ga amuro dogun won the person of okwu nwamba aka na akọ n'ugbo nwa aka na ugbo aka na akọ ugbo ni ga ko shin da gwa o yo mu o ka ta 10th of October ina eme +1 o bi jabe na nge we egwu a wo shin +1 maka ma mmadụ keji aka okwu nwamba we wa gezente ke no ro tonti okwu nwamba na mbe gwo okoko ihe be igbo na igbo mmọnwụ okwu nwamba mmemme abụghị soro fefe n'ahịa ka mụ soro n'ahịa Mamba aka na akpọ ụbọ ị ga-adịkwa ndị chiche da agwa alo magazenti Mamba na asụrụ m egwu asụrụ ọlọ mma na-ekwelu m ekwe na nke mere ngụpụta kacha ọzọ
ịmakwa